and welcome to our YouTube channel. Thank you so dearly for always supporting us. I really do appreciate. If today the first time you are coming across this wonderful family or you are seeing my face for the first time, I still remain AGATHA Progress, bringing it to you back to back. Remember, we react to all videos and all opinion is highly needed. So just sit back and watch this video and I will be right back. Appearing in court for his freedom and for the freedom of Biafrans all over the world. So we are not begging you to respect that very order. We are not begging you, but we are giving you the order. We are giving you the order to carry it out. So if you say you are not aware, I don't know, say I be to say make a rush, make a go offload one, make a do this thing, make a go do this one. One my friend na John didn't care not call the ham. Both that your boss and the anything in Gaboku. Everything Gaboku. Obazioku does here he complain and I singing though because that is the only thing I got wagging. That is the only thing on Gagwagin. Ada sindo, onwelo kai sigindo. So can sonya na asusu ndị be anyị ga-awọta. Can sonya na asusu be anyị. In case ọ bụ na ị naghị awọta my broken na asụ. Ụbọchị 18 nke ọnwa Jenụwarị anụ anyị nọ n'ime. Onye isi ndị otu a na-akpọ Indigenous People of Biafra na-apụta n'ụlọ ikpe dị na Abuja ụbọchị ahụ ka eji wee kwanyere ugwu nọ na-apụta maka na ọ bụ isi afọ wee kwaba okpu. Onye ọbụla nọ n'ala Biafra ga-agbachi shop ya, paaki ya moto gị ga-anọ n'ụlọ. Onwere ahịa ọbụla ga-azụ. Onwere moto ọbụla ga-agba n'ụzọ. Onwere no movement, onwere ebe ọbụla a na-agagharị. DSS ga-enyela anyị aka force onye bụ Department of Secret State Service, Department of State Service, owned and controlled by the zoo government. How I get enforce all anya? Okunu water. Ki water ben naga? Or how I get me enforce? Makana ada go tinti na yesu. Ada go tinti na yesu. So obu ni water na obisi gi ike na oluda ade. Anya juro kwa gi mi bo onye IPOB o. Anya juro kwa gi mo ne bo onye IPOB. Anya jụrụ gị mi na support Maazị Nnamdi Kanu. Anya jụrụ gị mi da support ya. Anya jụrụ gị mi bụ one Nigeria. Anya jụrụ gị mi bụ one Nigeria. Anya dịrị interested mi bụ one Nigeria mi bụ one Nigeria. Ihe anyị dị interested bụ na that day lu na Biafra land na everywhere ga-adị locked up. Everywhere ga-adị locked up. Nobody is begging you. But like I na iye gebe gigi bu DSS. Iye gagwa gi nolu no da de Nigerian police and Nigerian army. All Nigerian police and Nigerian army gagwa gi ko si ada Jukwese mgbe ga-asị na IPOB no in crisis. Onwere IPOB no in crisis so I ma ife anyị na-eme, we know what we are doing. IPOB is more united than ever before. So inwa anwa wee pụta that day ọnwụ gị
And another okwu ọzọ nchọkwala igwe unu bụ maka ndị na-ege ajoin Ebube Nkapịa. Maka unu na-ege ajoin Ebube Nkapịa, inwe nwanne maọbụ nwanne nwaanyị maọbụ nwoke, nna gị maọbụ nkụ gị ịfụ n'anya, ga-ajoin Ebube Nkapịa maọbụ Ebube Otolo. Nwanne gotelu ya akpati ozu unu ga-eji wee kwe ya. Gotelu nya akpati ozu unu ga-eji wee kwe ya. Ọ egwe anya resign ya kịta. Maka na ihe ji wee yibe Ebubuagu abụlọ ka ha ga-achụba ndị Fulani. Ihe ji wee yibe Ebubuagu abụlọ ka ha ga-achụba ndị ha ga-achụpụla anyị ndị yedia ndị na-rape our people ka ha safeguard our land. Ọ bụla ya ọ ka ha bịa nyelu ndị Fulani aka wee gbube our people. Because of that, anyị need anything Ebube Nkapịa maọbụ Ebube Ngwele maọbụ Ebube ụmụ anụmanụ. Anyị need here in Biafra land. Jugodo onwe gị, since ha yibele Ebube Nkapịa ha, how many people ka ha jide goal? How many Fulani people ka enwete goal? How many ka ha jide goal? How many people na-rape our people ka ha nwete goal? So get the reason you join Ebube Nkapịa. Why is you solu devil omahi we na-egbu our young people? Or in the name of ịna-achọ ego ole ka na-akwụ gị 30,000, 20,000, okokoko 50. Iwere ga na-egbu Ebube Nkapịa. Inwe onye ọbụla nọ na Ebube Nkapịa bịa anya resign ya maka ndụ ya. Bịa anya si dị resign ya maka ọnwụ ya. Unless no full onwe ya n'anya. Onye ọbụla ịma nọ na Ebube Nkapịa, unu fu mkpamkpa niile na-akpa n'Enugu steeti tata. Ọ gbastalọkwa IPOB. IPOB abụlọkwa onongo men. O nwere ka ihe gbastala IPOB ESN with onongo men. Olu ESN bụ ịnọ na our bush, our forest. Na-safeguard our forest ka nna anyị na nna anyị na-aga ọlụ ha jejeje. Onwere ihe gbasara anyị na onongo men. Onongo men bụ unknown angels sent from God. So we don't know them, we don't sponsor them. They know how they sponsor themselves. They know how they run their own things. So we have no connection with them. But we still encourage them to carry out their work because it's a welcome development. So like Mazinam they can say, anything you know you will do on your own to restore Biafra, keep on doing it. So Emalifi ga make a Biafra where be maybe echeno keke ka bia agwa gị maọbụ Okafọ. So ozi nchọ iziga alụnụ, the special announcement na iziga alụnụ tata bụ inwe nwanne nwe nwanna nwe broda na sister na nkụ na daddy ngali join Ebubuagu. We are not in Ebubuagu abụlọ na Biafra land, that the only people enyelo order ka ha nwee ike ibu egbe na ala Biafra bụ ESN. So onye malụ na ọma join ESN, let the person resign. Obulu wibaro nya ga-akwaba n'Ọnịcha. Obulu shoemaker nya ga-alụba manya dị ndụ baalụ nne na nna ulu. If not, ihe ahụ ọ na-achọ, ọnwụ ahụ ọ na-achọ n'uke enu, ọ ga-afịa n'uke ana. Maka na ya gafe gị bịa yọọ mmadụ biko ngemene nke a. Many people are ngo na this Biafra. Many people etinyego ndụfa. So ị kwesịrị ịma ife iji eze ile gị wee gwe eze gị ọnụ. So gwa ha resign. Anya nwere ya dịka you don't join any Ebube Nkapịa. I join in any Ebube Nkapịa. It's not welcomed in Biafra land. I join in any Ebube Nkapịa. In case na ife na-akọwa here, ihe na-akọwa here bụ na first of the announcement on the 18th and the 19th of January 2022 is a total lockdown. It's a total sit at home. That day, the great masquerade of Biafra land is in the person of Mazin Nnamdi Okwu Kanu. On the apotana court, Iyoji Makia we na potable no crime or commit. Only for Joe me.
maka ma na ọ chọ ka mụ na gị nwere onwe anyị. Ọ chọ ka anyị mara ihe bụ our right, left and right. Ọ chọ ka anyị mara ihe bụ freedom. Ọnya ka o ji wee nọrọ ebe ọ nọ n'ụbọchị nke taata. Wee sị gị na dada ahụ na ị ga-akwanye elu ugwu. Anyị ada ayọkwa gị biko emechie na Maazị Achebe Paul MAP eziokwu bụ ndụ na-ayọ gị biko. Maazị Achebe Paul ada ayọ gị biko, ihe anyị na-enye unu bụ order. Maka ndị ga-asị beg us, beg you for what? You are in Biafra land. Nobody need to beg you to do anything to restore Biafra. Who are you to be begged? Onye ka ịbụ? It's an order na that day. It's a total lockdown. Sit at home. Ị na-anya keke gị na pep. Buru edose n'ụlọ daade libe ofe nsala. Ị na-anya ọwa gị bụ ọkada. Nwanne buru edose n'ụlọ. Ị na-ebi ile ụgwụ, tomato na ihe ndị ọzọ. Ị mara ife niile ị ga-ele. Lee nya wee luo ụbọchị Monde. Ụbọchị Monde lee ihe niile. On Tuesday na Wednesday n'ọlụ n'ụlọ maka ndụ gị. Ị na-anya ụgbọala kabu ndị a na-adịwe na-eti oti ose oyi agwa bagana Afikpo Ogidi na Mkpọ ose main market ya ose ka ọ banye. Nwanne dosie na be gị daade o, maka na ịpụta itie etibe gị na anini. Ịpụta itie ose etinye gị na ala ili. Ịnakpo because Biafra is what we want. No Biafra, no peace. That day bụ total lockdown. Ada ayọ gị biko. Ọbụla onye akọlụ. Nothing like a beg. We are not begging you. Onye ka ịbụ na beg gị. Who are you to be begged for you to sit at home? Pụta na anyị nwere people. We have DSS, Nigerian Army, with police. All you have to do enforce. So in case ị na-ajụ ka ihe ga-eji wee enforce, ESN will never enforce it. We are not using our ESN. That very day, our ESN will be in our bushes. My brother, you speak well. On that particular day, the 18th day of January 2022, I really support that day. A lot of action should be taking place, like staying at home. Everybody stay at home in solidarity. If you know you are not in Biafra land and you can still pray on your own, it's very, very important. Just take that day off and keep praying and believing God for a wonderful outcome, because that day is going to tell it all. And we know and believe that God is not sleeping, is going to do his work. So thank you so dearly everyone for always tuning into this channel. I really do appreciate. If you know today is your first time you are coming across this channel, I still remain AGATHA Progress, bringing it to you live and direct. And if you are watching or you are hearing my voice and you haven't subscribed, oh my word, please click on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.